Akwụkwọ nke atọ nke Mosis dere, akwụkwọ Levitikọs isi nke isii. Jehova wee gwa Mosis okwu sị, Mgbe mmadụ ga-emehie, mekpu ihe mmekpu megide Jehova, ghọgbuo mmadụ ibe ya n'ihe ndebe, ma ọ bụ n'ihe e tinyere n'aka ya, ma ọ bụ n'ihe a napụrụ mmadụ n'ike, ma ọ bụ mgbe o megbuworo mmadụ ibe ya, ma ọ bụ mgbe ọ hụtaworo ihe furu efu, o wee ghọọ aghụghọ n'ime ya, ṅụọ iyi n'ụgha. N'otu n'ime ihe ndị a niile nke mmadụ na-eme, na-emehie n'ime ha. Ọ ga-erukwa mgbe ọ ga-emehie, mgbe ikpe mara ya, na ọ ga-enyeghachi ihe ọ napụrụ mmadụ n'ike, ma ọ bụ ihe o nwetara na mmegbu, ma ọ bụ ihe ndebe e nyere ya idebe, ma ọ bụ ihe furu efu nke ọ hụtaworo, ma ọ bụ ihe ọ bụla nke ọ ṅụrụ iyi banyere ya n'ụgha. Ọ ga-akwụghachikwa ya na nkwụzu ya. Ọ bụkwa otu ụzọ n'ụzọ ise ka ọ ga-atụkwasị ya. Ọ bụ onye nwe ihe ahụ ka ọ ga-enye ya n'ụbọchị aja ikpe ọmụma ya. Ọ ga-ewetakwara Jehova aja ikpe ọmụma ya, bụ ebulu zuru oke sitere n'igwe ewu na atụrụ, dị ka oruru ọnụ gị si dị, ka ọ bụrụ aja ikpe ọmụma. Ọ ga-ewetara onye nchụaja, onye nchụaja ga-ekpuchikwara ya mmehie ya n'ihu Jehova, a ga-agbagharakwa ya ya. Banyere ihe ọ bụla n'ime ihe niile nke ọ na-eme nke ikpe mara ya n'ime ya. Jehova wee gwa Mosis okwu, sị, Nye Erọn na ụmụ ya ndị ikom iwu, sị, Nke a bụ iwu nke aja nsure ọkụ. Nke ahụ bụ aja nsure ọkụ banyere orire ọkụ n'elu ebe ịchụaja ogologo abalị niile ruo ụtụtụ. A ga-emekwa ka ọkụ ebe ịchụaja na-ere ere n'elu ya. Onye nchụaja ga-eyirikwa uwe mwụda akwa ọcha ya, uwe ụkwụ akwa ọcha ya ka ọ ga-eyikwasịkwa n'ahụ ya. Ọ ga-achịlikwa ntụ ahụ nke ọkụ ga-erechapụta n'aja nsure ọkụ n'elu ebe ịchụaja, dọba ha na nso ebe ịchụaja. Ọ ga-eyipụ uwe ya, yiri uwe ọzọ, bupụ ntụ ahụ jee n'azụ ọmụma ụlọikwuu ruo ebe dị ọcha. A ga-emekwa ka ọkụ nke dị n'elu ebe ịchụaja na-ere ere n'elu ya. Ọ gaghị anyụ anyụ. Onye nchụaja ga-esure nkụ ọkụ n'elu ya kwa ụtụtụ. Ọ ga-edokwa aja nsure ọkụ n'usoro n'elu ya, surekwa abụba nke aja udo niile ịbụ ihe nsure ọkụ na-esi isi ụtọ n'elu ya. Mgbe dum ka a ga-eme ka ọkụ na-ere ere n'elu ebe ịchụaja, ọ gaghị anyụ anyụ. Nke a bụkwa iwu onyinye ịnata ihu ọma. Ụmụ ndị ikom Erọn ga-eweta ya nso n'ihu Jehova, n'ihu ebe ịchụaja. Ọ ga-esite n'ime ya wejuo nweju aka ya welie, bụ site n'ụtụ ọka flọ nke onyinye ịnata ihu ọma, sitekwa na mmanụ ya, welikwa frankincense niile nke dị n'elu onyinye ịnata ihu ọma ahụ. Ọ ga-esurekwa ya ọkụ ịbụ ihe nsure ọkụ na-esi isi ụtọ n'elu ebe ịchụaja, ka ọ bụrụ ihe isi ụtọ, dị ka ihe ncheta ya a na-esurere Jehova. Ma ihe fọdụrụ n'ime ya, Erọn na ụmụ ya ndị ikom ga-eri ya. Na-ekoghị eko ka a ga-eri ya n'ebe dị nsọ, n'ogige ụlọ ikwu nzute ka ha ga-eri ya. A gaghị ewere ihe na-eko achịcha sie ya. Enyewo m ya ka ọ bụrụ oke ha sitere n'aja ọkụ m niile. Ihe nsọ kachasị ihe nsọ niile ka ọ bụ, dịka aja mmehie na dịka aja ikpe ọmụma. Nwoke ọbụla n'etiti ụmụ Erọn ga-eri ya dịka ụkpụrụ ebighị ebi ruo ọgbọ unu niile, site n'aja ọkụ nke Jehova. Onye ọbụla nke na-emetụ ha ahụ ga-adị nsọ. Jehova wee gwa Mosis okwu sị, Nke a bụ onyinye iji bịaruo nso, nke Erọn na ụmụ ya ndị ikom nke ha ga-ewetara Jehova nso n'ụbọchị e tere ya mmanụ, otu ụzọ n'ụzọ iri nke efa ụtụ ọka flọ ịbụ onyinye ịnata ihu ọma mgbe dum, nkere ya n'ụtụtụ, nkere ya kwa n'anyasị. Site n'ite isi ihe ka a ga-ewere mmanụ mee ya, mgbe o deworo ede, ị ga-ewebata ya, iberibe achịcha e siri esi nke onyinye ịnata ihu ọma ka ị ga-eweta nso ịbụ ihe isi ụtọ a na-esurere Jehova. Onye nchụaja e tere mmanụ ga-anọchi ya site n'ụmụ ya ndị ikom ga-eme ya. Ọ bụ ụkpụrụ ebighị ebi Jehova nwere. A ga-esuresi ya ọkụ ịbụ ihe nsure ọkụ na-esi isi ụtọ. Onyinye ịnata ihu ọma ọbụla nke onye nchụaja ka a ga-esuresịkwa ọkụ. A gaghị eri ya. Jehova wee gwa Mosis okwu sị, Gwa Erọn, gwakwa ụmụ ya ndị ikom okwu sị, Nke a bụ iwu aja mmehie. N'ebe a na-egbu ihe aja nsure ọkụ ka a ga-egbu ihe aja mmehie n'ihu Jehova. Ihe nsọ kachasị ihe nsọ niile ka ọ bụ. Onye nchụaja nke na-achụ ya banyere mmehie ga-eri ya. N'ebe dị nsọ ka a ga-eri ya, n'ogige ụlọ ikwu nzute. Ihe ọbụla nke na-emetụ anụ ya ahụ ga-adị nsọ mgbe e fesara ụfọdụ n'ime ọbara ya n'uwe ọbụla. Ị ga-asụkwa ihe ahụ e fesara ya n'elu ya n'ebe dị nsọ, ma a ga-etiwa ihe aja nke e siri ya n'ime ya. Ma ọ bụrụ na n'ihe ọla ka e siri ya, a ga-echicha ya, ṅachaa ya na mmiri. Nwoke ọbụla n'etiti ndị nchụaja ga-eri ya. Ihe nsọ kachasị ihe nsọ niile ka ọ bụ. Ọ dịghịkwa aja mmehie ọbụla a ga-eri, bụ nke a na-ewebata ụfọdụ n'ime ọbara ya n'ụlọ ikwu nzute, ikpuchi mmehie n'ebe nsọ ahụ. A ga-ewere ọkụ suree ya.